Nwa onye Igbo, anụ nwere obi, kwechiri kwechiri, ada na mba n'ihu ọrụ. Kunie, zọba onwe gị. Gedo ntị ka m gwa gị, mgbe ọ na-ahịa ahụ ka ọ na-ebi. Tough time never last, but tough people do. Ama m na ihe a na-eme adịrọ mfe, mana ofu ihe iyi amanwụ na ụjọ na-adị n'anya, ma mmeri na-adị n'obi. Iwe ji si n'anya obi awụrụ dike. Ama m na ebe a na-eje tere aka, mana ofu ihe nchọ ka ị mara na journey of a thousand mile began with a step. Gụchaa ntị, nwa onye Igbo. Fear is the greatest enemy of an ambitious man. Determination is the key to success. Giving up in the road of success is an abomination, arụ. Ngwa, gụchaa ntị ka m gwa gị na enwekwanụ ka ọ dị taa, ọ na-adịbeghị mbụ. Ahụhụ ka e mere si mee ka a hụrụ ma nwoke kedara ada kunie jebe. Gụchaa ntị ka m kọrọ gị akụkọ maka Ifeanyị Chukwu, nwa otenkwụ na Nteje Abụọ, nwatakịrị nne na nna ya rere na wee kpọje obodo oyibo. A na-atụ anya na Ifeanyị Chukwu nọta n'ihe ya adị mma, ka nwa otenkwụ ribezie n'efere.